You are my butterfly, my butterfly. You are my butterfly, oh. Unu ndị nọ na relationship na-anaghị ekwe anyị zuo ike. All of you are not holy. All of you. Ọ gbasakwa m. Mana iwere relationship ga-ate m n'ihu ya saa. I beg you. You are my butterfly, oh. Ebe m na-ekwu nke m bụ butterfly. Butterfly, oh. Butterfly pụtara ụbụba. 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 Onyanwa. Ewata. Ụbụba ka ụbọchị ọzọ. Ị na-asị, you are my butterfly, oh. Asịkwa nga agụ n'ihe agụ, mana ihe nchọ egwa gị bụ. Mara na butterfly bụ ụbụba. Ewata, ngwa ka emesịa. Ọgụ unu na-anọzi kịta bụ unu pụta na sị team cat, team dog. Gbasam, ihe gbasam ụmụ cat a ka m chiri gwaga afọ Igbo ya. Afọ Igbo cat bụ nwamba. Nwamba. Mana ọ bụ na ichi ikporo ya n'isi, ikpozie ya nwamba azụ eru ana. Ele anya, ọ bụ na ị nwere ihe dịka nwamba anwa, ịtụọ ya enu, ifu na ọ na-ada, uwerukwu ụkwụ daa. Sọsọ na nwamba ji aka ya dị inu ala were azụ fefe azụ ọta maka mbọsị ọzọ. Anụzi na ndị dibịa unu na ha na-amanyezi ram n'elu, amanye ram n'elu, asịzie gị onye ga ya ga-were ram anwa. Gbasahọm. Mana ya nchi gwa gị na ram bụ ebune. Ọsa ha dịsịa n'elu ụlọ si were. Gbasahọm. Ebe m na-ekwu nke m na ram bụ ebune, ịghọta. Ebe a ka m chọrọ. Tụsịa ka m na-ekwu. Nwee gbasara m ihe unu na-eme. Ihe unu na ram bụ ebune. Ngwa kemịsịa. Mmadụ dị ndụ mere ọnụ ya. Wee sị anyị ịma calories one dị n'ime plantain. Guess how many calories is in this portion of fried plantain? Ị na-egodo anya ebe a. Chere ka m gosi gị ọfụma ka ifu na onwekwu dị nke dị n'azụ m. Ifugo na nwere nke dị n'elu. Kagorono. Plantain bụ ojoko. So onweghị ogologo okwu dị ebe a. Plantain bụ ojoko. Ịghọta? Afọ ụmụ anụmanụ, ọkụkọ, hen, goat, ewu, atụrụ, sheep, ebune, ram. Hippopotamus bụ gịnị? Nsogbu adịrọ. Asị na onweghị na-amacha ncha, onweghị na-amacha ihe niile. Hippopotamus pụtara akụm. Mkpụrụ isi ya bụ akụm gbawara ụgbọ. Hippopotamus bụ akụm. Mkpụrụ isi ya bụ akụm gbawara ụgbọ. Ịghọtara? Do you understand? Yawning bụ uyere. Etu ọ dị m kịta, amara m ka ọ bụ uyere ụra ka ọ bụ uyere agụ. Lies. Ụfọdụ asị gị na maka oke mmadụ iru atịtị mere lies ji adị ya n'isi. Ọ bụchaghị eziokwu. Ọ bụghị maka oke ịdị atị ka lies nwere ike ịdị mmadụ isi. Mmadụ nwere ike na-adị ezigbo ọcha, nwere ike ebute nwa lies ebe ọbụla. Ihe m chọrọ ịkụzi gị na lies bụ ihe a na-akpọ ya n'Igbo. Lies pụtara igwu. Lies bụ igwu na asụsụ Igbo. Ịghọta? Do you understand? Ngwa nke emesịa anyị. Oge anyị nọ mahadum. Epụta ụtụtụ ya poteto ya. Wee taa ya gaba akwụkwọ n'otu. Mago na-efifie na ififie ịnọ n'ime ụlọ akwụkwọ inweghị efe. Ịnatazie n'abalị isie ya esi were mmanụ rie. Ihe nchi kọwa kịta poteto anwa ọ bụ. Poteto pụtara nduku n'asụsụ Igbo. Nduku. Biko ego one ka ị na-ere nduku gị? Ka anyị kesoro na-akwalite asụsụ ndụ na omenala Igbo. Ịghọta? Ngwa kemesịa anyị. Aṅụrịka bịa ebe a. Taa ka ị na-anata mmiri ichu kemgbe ụtụtụ. Ite mmiri m bunyere gị kemgbe ụtụtụ kịta ka ị na-anata. Aṅụrịka. Leprosy tagbuo gị ebe ahụ. Leprosy rikwa aka gị rie ụkwụ gị. Kemgbe ife aka anyị ji wee bunye mmiri ahụ na ụkwụ anyị ji anata kịta. Leprosy tapịakwa ha ncha niile ebe ahụ. Leprosy. Ihe ọ pụtara bụ ekpenta. Asịkwa nga akọ na aṅụrịka ọnụ. Aṅụrịka na-ezuzu. Kama isi leprosy tagbuo, ịma na ọma ntụ ụtọ n'ọnụ. Aṅụrịka asị m ekpenta. Tarie aka gị tarie ụkwụ gị a, onye iberibe nwụọ. Mara na inye gị aṅụrịka ka o si aga. Ọ bụ m na-eme. Bịa ebe a. Osi gị bịa ebe a ma eji akpụkpọ nwa wee pịakapụ gị isi n'ụtụtụ mmụọ na mmadụ a. Ịkwado chega akwụkwọ. Ya bụ etu a ka ị ga-adị wee gaa akwụkwọ. Oke mana uche zuru gị ezu. Mana nsogbu adịghị. Ifu ka isi gị dị. Ị mara na ị ga-eji comb
Go isi gị ọfụma tupu isi n'ụlọ apụọ. Onye fu gị n'ezi kịta ọ sị na mma gị na-erughọ gị anya mana Chukwu ga-agbara m aka bụ na m na-anwa ike m n'ọnụ iberibe mmụọ dị n'ime gị asịgo na ịma mma ihe. Kombu ọ bụghị kombu, ọ bụkwa kombu. Ihe ọ bụ mvọ isi. Ọ bụ mmemme ga were mvọ isi ga anwa ọfụma ka ọ dị ka nke mmadụ. Ịghọta. Aṅụrịka ịkwatachakwa nwatakịrị ka anyị sebe apụọ biko na ọ ga-aga gị if kamgbe nchebere gị oge m si n'ime ụlọ azụzụ pụta ọsụsọ ka m si ebe a pụọ. Mechikwara ụzọ anwa oge mechie ede anwa wetere m kii anwa ebe a kii ihe ọ bụ igodo gbachiri ụzọ kii igodo gbachiri ụzọ. Ụfọdụ asịgo m n'anya mpempe nsogbu adịrọ opempe obu ibu ihe nche ịgwa bụ na ama m ihe mere m ya o ji pempe a garị oke ṅụ garị bịa mere anya ma ji pempe mgbe ọ pegidere mpegide mgbe nwere weze tinyezie ya onion nche ịṅụ na-aṅụ na-atọ onion ọ n'oge ise ntazie onion anya ma emepe ọ bụghị onion ya na ya dịka onye Igbo ihe kwesịrị ịkpụ ya bụ yabasị ama m n'ịnọ ka mmanụ nnukwu ga-akpụ ya wetara m yabasị ọ yabasị. Kedu nke nwoke a na-enye m 500 si m ga were sie beans bịa aṅụghị ka bịa ka ị ga gotere m beans sie ọtụtụ ezinụlọ dị etu na gbasaghọ m ebe m na-ekwu nke m bụ na beans ahụ ị kpọrọ ebe a ka o si ewute m. Beans ọ bụghị beans ka a na-akpịa ihe a na-akpịa bụ agwa. Aṅụrịka were ego mpa gị weta ga gotere m agwa sọsịa ọkwefie ndị ọzọ gbasaghọ m. Mpa Aṅụrịka weta 100 naira gbasaghọ m. Mpa Aṅụrịka weta kọbọ gbasaghọ m. Sọsọ ebe na-ewute m bụ beans ahụ ị kpọrọ ịkpọ kwesị ịkpịa beans ihe ọ bụ agwa maka mbụsị ọzọ kemesịa na ụbọchị nke 25 ọnwa nke 2 n'afọ 2023 anyị gara tụnyere onye anyị chọrọ mana eleghị anya ọ dịgo ka o si wee dị a wee nyezie anyị onye ha chọrọ. Ịghọta anyị tụnyere onye anyị chọrọ ha wee nye anyị onye ha chọrọ mana tupu anyị atụnyere ha ọ nwere ihe ha mere a na-akpọ campaign. Ha mere campaign pụtara nta nkwado kama isi ha na-eme campaign isi ha na-achụ nta nkwado ma eleghị anya ka anyị tinye uche tinyekwuo obi anyị n'ofu ụbọchị na a ga-emecha onye anyị chọrọ abịa nọrọ n'oche anwa anyị chọrọ ka ọ nọrọ. Ịghọta ọ bụ niile sere na ọra YouTube m ị ga-anụga ka ụfọdụ ndị na-asị m ọmalịcha dị Igbo na ị na-ekwu ka onye newscaster ka m si ekwu ebe a ndị ọgọ ya ma na-ege m ntị kedu ka ị mere kedu ka ekesa anya kedu kwanụ ka mbazi si egwuji eji m n'aka na ọ na-aga nke ọma ma ọ bụ na ọ naghị aga nke ọma nwee ndidi na ọ bụ nwa mgbe nta ya bụ ihe eji ọkụ ga-ajụ oyi afọ mbụ ọmalịcha adị Igbo ifugo ya ọtụtụ ndị a na-asị m ọmalịcha ị na-ekwu ka onye newscaster mana eleghị anya ihe m chọrọ ịgwa gị tata bụ tupu ị na-asị m ọmalịcha adị Igbo na ị na-ekwu ka newscaster biko achọrọ m ịgwa gị na newscaster bụ nta akụkọ onye nta akụkọ kama isi m ọmalịcha adị Igbo ị na-ekwu ka newscaster si m ọmalịcha adị Igbo ị na-ekwu ka onye nta akụkọ ọ ya ka wee mee m obi ụtọ. Ịghọta ọ bụ m na-eme isi na gịnị mere ị ka ji ekunye ụra kịta kedu ihe na-akụ ife ebe anyanwụ nọ ife ebe ị nọ ọ bụ na iwe na ihe azizi enu wee gazie ezi dagharịa ya eme gị ihe tọhụ ụtọ ekweghị mana ọ tọhụ ụtọ ọ bụ na iji ha kịta otolo mmụọ ya etigbu gị ebe ahụ otolo mmụọ ya gbawa gị isi ebe ahụ nwoke m tụtụrụ gị were ezi otolo etipịafụ gị anya ifuga asụsụ Igbo ji atọ si gị otolo mmụọ otolo mmadụ onye ga-agịrị ya gị kwasị gị na ọ gụrụ akwụkwọ na Oxford. I went to Oxford, I went to Cambridge, I went to nka ihe m chọrọ ikwu nke m bụ biko ị bụrụ onye Igbo ama m ị nwere the highest certificate dị n'ụwa certificate nke egotara mọbụ ya gotagoro ya n'ụwa Professor of eze nwaanyị Professor of eze nwoke gbasakwa ebe uche nke m dị bụ ihe a na-akpọ certificate n'Igbo bụ asambodo biko mbọsị ọzọ tupu ị na-agwa m ya sị m na ị nwere asambodo
na-enwe m certificate of si m enwere m asambodo certificate bụ asambodo maka ụbọchị ọzọ